money, Okonomi Chokori, no. No money, the battery get down. Ebube chukwu ụzọ ike na-ada adịwo ike dọbụ nkanụ anyị nwede nwa nkanụ ebube chukwu ụzọ ọgaranya mmanwụ ike na-ada adịwo anyị nwede nwa nkanụ okwukwe anyị nwede nwa nkanụ Ani nwede nwa nkanụ mbọta ịdara ego jebie mgbe eme okwu ihe iwe ogori onye ugo mgbalụ ebube chukwu ụzọ n'Ọkịja ọgaranya mmanwụ ike da-ada adịwo ọ bụ onye na-eti ike da anyị anyị nweta nwa nkanụ igede ejekwebe onye ụbịam ọ bụrụ na na-ete ụmụnị be anyị ụmụnị be anyị ọ bụrụ na na-ete ụmụnị na bateri igede anyị igede ụmụ nkanụ akpụkọta atụkwa mmanụ abịa igede ada adịwo ihe mbibe anyị ọbara bụrụ ga-egbu onwe igede ada adịwo igede ụmụ nkanụ anyị nwada nwa nkanụ okwukwe anyị nwada nwa nkanụ okwukwe ekenekwa mụ ga-ekene atụkenere ngere kụrụ ehụ n'ọtọ n'obodo na-eje ma na nlọ iwe okowe ogori onye ugo mba n'ọnụ agụ n'ụzọ ụmụnị be anyị igede ada adịwo igede ụmụ nkanụ anyị nwede nwa nkanụ okwukwe ndị makụ mgbe ezi ata anyị gaghị ogologo eche okori n'ọnụ igede eji ekwebe onye ụbịam anyị nwede nwa nkanụ ụmụnị be anyị anyị nwede nwa nkanụ okwukwe anyị nwede dịkwa m ntị mgbamọgụ nkanụ dị ihe wee n'ugwu ọmara agụ gbara agụ n'ụzọ anyị nwede obere mụ ga-egbu onwe iwe okowe ogori onye ugo mgba n'ọnụ oyi abụghị nkọta azọkwa mmanụ abịa ọ bụ ya na-ata ka nwee ego anyị nwede nwa nkanụ igede ada adịwo ebube chukwu ụzọ n'Ọkịja ogologo eche okori ihe n'ọnụ Apụgadị na Abuja na-ama aka ụzọchukwu mepere n'Ọkịja ọgaranya mmanwụ anyị na-akpọ ụbọ n'aka onye ọbara ya sewe anyị oge anyị gara aka sịrị ma
bụla anyị mebere n'ọchukwu ka ọ bụ n'aka nwunye m ruo dede ebube ejewa ọmịike ayaga ayaga ayaga